Igbo mụrụ nze mụọ ọzọ, Igbo ndị ọma ekenekwe m onye ikwu wee kenekwe onye nta wee na-asị nke onye chiri ya zelu gị bụ onye mana ekiri m asị m ka ife dị ka Igbo akọkwana gị maka na Igbo amaka. Afọ m bụ Nnaemeka Ilelu na chi mana ejikwere iwe akụ wee mala m. Unu na-anya n'ebe a n'ụbọchị tata unu ga-afụ na tata bụ okwu ụbọchị nnukwu ife na-eme ebe a na ana ARONDIZUOGU. O wee bụrụ na tata ka fa na-eme emume a na-akpọ IKEJI. IKEJI bụ nnukwu mmemme eji wee malụ ndị ARONDIZUOGU maka na obodo ọbụla nọ n'ala Igbo nwere ife eji wee mala fa. O wee bụrụ na tata ka fa na-anọkọ, ndị nọ n'ezi na-abata, fa na ndị nọ n'ụlọ anọkọrịa rikọrịa makwa nwụkọrịa na-enwe obi aṅụrị maka na ife a na-emebi ife ọma. Ekenekwa m unu. Anyị nwa bụ ndị mgbasa ozi bụ ndị ikoROtv netwọk nọ n'ebe a n'ụbọchị tata ka anyị nọrịrị ndị ARONDIZUOGU n'emume IKEJI fa na-eme n'ụbọchị tata. Dịka anyị na-aga n'iru, anyị ga na-egosipụta unu ife dị iche iche, ife nkiri dịgasị iche iche ga-amasị unu maka na ife anyị na-alụ bụ ịkwalite omenala Igbo n'ebe ọ dị ukwuu. Biko dịka anyị na-aga n'iru, kabarụ ka ị na-esonye anyị. Ọ bụ na izizi ị na-esonye anyị, kabarụ ka ije na YouTube nakwa Facebook nakwa Instagram maọbụ Twitter ka ị na-esonye anyị na ngalaba niile anyị ji agbasa ozi maka ọdịmma ndị Igbo. Ekenekwa m unu. ikoROtv Network. Na ndewo mụ ahụ Maazị Chike Alụdogbu, onye ndị akụmanta Izuogu. Nna biko anyị chọrọ ka ị gwa anyị kedu ife IKEJI a na-eme n'ụbọchị tata, kedu ife ọ na-egosipụta, kedu ife ọ na-akọwa? IKEJI festival ọdịnala nna anyị hiwere. Ihe ọ na-akọwa na omenala amaka, ana omenala na-eweta udo. Ị na-anya hụ na onye ọ na-enwe aṅụrị, ndị na-agbago na-agbada na-achị sọsọ chọ onwe onye iwe na-ewe, so na ihe ọma ka ọ bụ. Ọhịa anyị tọpụtara n'ahụ ya na-emekwe n'ihe ka ha ji hapụrụ anyị ya. Ọhịa obi ụtọ, ọhịa ịhụnanya, ọ mgbe eji ahụ ndị anyị na-ahụbeghị oge gara aga. Nna anyị biko anyị chọrọ ka ị gwa anyị, o nwere ndị ezi IKEJI ọ bụ sọsọ ndị obodo a ka o nwere ndị si esi wee bịa ebe a? Ndị si mba na iche na iche. Ị na-anya n'azụ m na onye si n'azụ m so Enugu steeti. Ị na-anya egwu a na-akụ bụ egwu Rex Lawson, ndị si mba ọzọ. Onye nwe standard n'ime na onye Songwe n'Imo steeti. So people from everywhere bịa ụzọ ndị Izuogu. A kind of carnival. Na anyị na-ekene gị, anyị chọrọ kedu okwu ị nwere ike ịgwa ndị Igbo n'ụbọchị tata, ndị Igbo niile ịma na anyị zụrụ ụwa niile. Ihe na-agwa ndị Igbo onye ọbụla si ga back to omenala amaka maka ihe na-ehụ na ịtụrụ omenala, ịhụ na omenala na-achifu efu everywhere. Omenala na mere na ndị si Lagos, ndị si Kaduna, obodo oyibo ha ka nkụ si everywhere bịa so what to make sure ha gara ọfụma. So every town must ensure the omenala ha dị intact. Ọmaka advice. Daalụ sir, daalụ. IKEJI bụ ịma abịa na otu ala Igbo nọ, ụfọdụ ndị nwere omenala ha na-eme. So ihe a bụ omenala ejiri mara ARONDIZUOGU as a whole, and a na-eme every once in a year, and once a na-eme each ọnụma niile nọ na ARONDIZUOGU, ma ndị bi ije, ma ndị bi abroad, ma ndị bi obodo oyibo, ha ncha niile na-anọtasị karịa Christmas. Then ha na-anabata ya dịka omenala ha, and ha na-emekwa na-emesi ike karịa ndị mba ọzọ. So ndị mba ọzọ na-agwa na ha bịa, ha na-eṅo mmiri ka esi eme ya. So ha mekwara ụfọdụ mba ọgba aghara bịa adịwa, ma ndị na-ebu mma ma ndị mee ihe a emechara wepụta ndị Asam, ndị na-aha ndụrụ ihe niile ka ọ gaa n'anya ya, ka ọ gara abụghị onye bịa ọ bụrụ na egbuwara ya isi, ma ọ bụ onye bịa ọ bụrụ na obu ọbara werela ịbịa weta ahụ na mma gị, ya anakwa iburu ahụ na mma gị na ji aka gị nene ihe dị mma, rie ihe dị mma na akwa. So ihe a na-eme. Daalụ. Since m matara ihe wee bịata ọmụm m n'obodo a, IKEJI rụwara gboo. Ọ bụ mgbe ndị Izuogu na ihe eme
ji eme iti mmanwụ itipụta mmanwụ ha na ịgọdoro ndị omenala ha ndị be ha iji ndị mmụọ ha na mmadụ ndị nọcha ndụ na ndị nwụrụ anwụ iji cheta ndị nna ha maka emume a na-akpọ IKEJI. IKEJI bụ mgbe eji echeta ndị gboo. IKEJI ọnwụ nọ ihe eji echeta ndị gboo mgbe a na-eji eme mmanwụ nọmba 1 a na-ejikwa mgbe ha echetakwa ndị gboo ndị nna nna ha ndị hiweru festival a na-akpọ IKEJI. Ihe ọma ka a na-eme IKEJI izu ọ ga-aba na carnival mba dị iche iche na-abịa ya ndị ihe ọma ka ọ bụ na ihe ọjọọ ọ karịa irutu anyị ị na-ata ọdịnala erekọganize na Igbo land ndị Igbo Daalụ. Igbo kelekwe m unu ọzọ wee na-asị nke onye chiri ya zelu
anyị abịagwa na njedebe ife anyị ji maka ya wee bịa ebe a n'ụbọchị tata bụ emume ikeji na arọ ndị iziọgụ. Unu n'anya unu ga-afụ na ife niile mere ebe a gara nke ọma. Ekenekwa m unu wee na-asị biko kabarụ ka unu na-esonye anyị na ngalaba niile anyị ji agbasa ozi YouTube, Facebook nakwa Instagram. Anyị nọkwuzi ma na Twitter. Kabarụ ka ị na-esonye anyị na ikoROtv netwọk. Ị ga na-amụta ife dị iche iche, ife nkiri, ife onyonyo dịgasị iche iche banyere omenala Igbo na ọdịnala Igbo. Na ikoROtv netwọk ka ị ga-enweta ya. Ekenekwa m. Chetakwa na ị ka na-ekiri ikoROtv netwọk. Afọ mbụ Nnaemeka Ilelu na-achị, mana ituo mmiri wakụ akpa m nganga, ituo mmiri wakụ abụọ nga ego ka ọ dị. ikoROtv netwọk.